Welcome to my channel. My name is Igbo. If today is your first time of following us, subscribe to my channel. Let's learn Igbo together. Today we are going to learn about Ụda Olu. In English, Ụda Olu means pitch of voice or tone. In Igbo, it's called Ụda Olu. Igbo is a tonal language, the same word but different in meaning. Today, we are learning Ụda Olu, which means tone in English language. In Igbo, the way you say a word can change its meaning. Why tone is important in Igbo language? Tone changes meaning. Let's see, for example, depending on the way you pronounce the word, depending on the tone. Let me just put it that way. Let's see, for example, in Igbo, when you say akwa, akwa, aqua, egg in English, egg, aqua, egg, aqua, aqua, cry, aqua, bed, aqua, aqua, plot. Some spelling are the same but different in meaning. Now, let's explain it in Igbo language. Let's use Igbo to explain it. Ụda Olu bụ ihe na-egosi otu okwu siri pụta n'Igbo. Ụda Olu bụ ihe na-egosi otu okwu siri pụta n'Igbo. Gbanwee Ụda Olu, gbanwee ihe okwu pụtara. Nke a pụtara na ịgbanwee Ụda Olu gị otu siri kpọpụta ihe, ya pụta ihe ọzọ. Dịka anyị nyere n'ọmụmaatụ akwa, bed, mana ịgbanwee Ụda Olu gị akwa ọ bụrụ cry. Ka anyị na-agakwa n'ihu. Ụda Olu bụ ụdị ụda olu iji kwuo okwu n'asụsụ Igbo. Ghọtara ya? A sị na Ụda Olu bụ ụda otu siri kwuo okwu n'asụsụ Igbo. E nwere ụdịrị Ụda Olu pụtara ìhè n'asụsụ Igbo. Asị gịnị? E nwere ụdịrị Ụda Olu atọ pụtara ìhè n'asụsụ Igbo. Nke mbụ, anyị nwere ụdịrị Ụda Olu dị iche iche n'asụsụ Igbo. Nke mbụ, n'asụsụ Igbo, ekere Ụda Olu ụzọ atọ. Ekere Ụda Olu ụzọ atọ. Nke mbụ, ụda elu. Ụda elu. Ndị oyibo kpọrọ ya high tone. High tone. Ụda elu, high tone. Olu dị elu n'ebe a na-akpọ, mgbe ọbụla ị na-akpọpụta mkpụrụ okwu, olu gị